Buhari and the Tinubu, they are doing a bad thing for us. God is not with this government. Ebi ti pọ̀ jù nígbà tán láwa ló kàn à ń ra rice in 24,000 àló hàn ní ìsìn àwa ń ra àpò kan ní 68,000. Pọ̀pọ̀ yàrá bá alábùjá ẹ máa wọ aṣọ òdì lọ́bẹ̀ wọn ni o ìnira yìí pọ̀ jù o. Láti Monday ti Sunday ni mo fi ń ṣiṣẹ́. Ẹ wọlé ìbéèrè 2,000 naira lọ́wọ́ mi inú ilé kiri kó jáde. Brutal white mo rà ní 1,008 tẹ́lẹ̀. Lọ́wọ́lọ́wọ́ tí mo máa ń sọ̀rọ̀ yìí mo rà ní 3,200 naira. Sípàsípà ni màá fi rí tàn 33. Ẹ wá sọ fún mi 100 naira mélòó ni mo fẹ́ ṣàjọ lójúmọ́. Kémi tó wá jẹun kí tó fáwọn ọmọ mi lóúnjẹ. Kọ́ ṣàánú wa, àwa single mother, kọ́tẹ̀ ìwò tàwa single mother. Àwa tá àlọ́kọ tí ò sẹ́ni kankan tẹ́ gbà wá nìkan là ń gbọ́ bùkátà lórí ọmọ ọmọ lọ sùn. Àmọ́ sanwó ilé àmọ́ sanwó ná. Tó fẹ́ pa wá ní apatẹ́sọ̀ ti fẹ́ pọ̀ oníkàlùkù kà máa ní ìjà rẹ̀. Ká máa ṣẹlẹ̀ yà lóko o. Ìrẹsì ò ṣe é jẹ, ẹja kò tí ò ṣe é ra ẹja pala, kò sẹ́ni rà tẹ́lẹ̀, kò ṣe é rà rárá. Ṣètìgbọ́ 32,000 pàdé kan. Epo ò ṣe é rà, gbogbo nǹkan ò ṣe é rà, gbogbo ẹ̀wá di gbogbo kí ló dé? Àkọ́ máa pa wọ́n náà, gbogbo ẹlẹ́tọ́ lọ dìbò fún wọn. Kí ló dé? Kábàá ṣíbàdà. Kí dọ́là wọlé, kí gbogbo nǹkan wọlé, kábàá ṣíbàdà, káwọn kan sọ̀ nǹkan kó lójú ọ̀nà, ká máa gbé láìsí wọlé, ká máa lọ bó ṣe ń wa. Unu ga-etikwa anya go, ị ga-ebekwa anya go. By this time last year, ndị ahụ n'ofu na-afịtọlịalị ọnụ na ndị ahụ n'ofu na-ebe na-eti mkpu a niile na-afụ na by this time last year fekwuru mmadụ n'ụlọ ife. By this time last year fekwero take advice gba na-agwa fa na ọ na-akọ ọnọdụ ga-adị ekweteghị because of tribalism ndị ego hụ ntị mgbe a na-eji fa warning na by this time last year ọ na-afụgo ya n'eke obodo ọ dịzi everybody na-ebezi agụụ chọzi igbu ndị mmadụ. Obele oge now Nigerians ebido libo nwefa na ndụ maka mgbe na-afọ ọzọ ị ga-eri ka ị ga-emezi ọ dị je kidnap ba ndị mmadụ ka iwe efu ego ị ga-ejigolo ị ga-eri. N'elu fan ndị ụmụnne fa bụ president na ụmụnne ndị president anyị na ụmụnne president anyị efa som na nkwụzi garri na occasion. Imagine ụmụnne president o na-aṅụzi garri na occasion instead of rice. Unfortunately for them, mgbe a na-agwafe ihe niile a mgbe a na-agwafe ya turn everything to Igbos versus Yoruba. mana ezi ka ọnọdụ dị fa now. Anyị nwa bụ ndị Igbo nwanne na-achịbe obodo a for the first time. Anyị nwa bụ ndị na-asmel be ya bụ seat ka kwụzi fọn ofe abụ ndị na-achị mma. By this time last year, you and we are going to deal with the Igbos. We will show the Igbos pepper. Look at how they are dealing with us now. Look at how they are showing us pepper. For 4 kuzu ego fa jigote kwa osisi kwa nke bụ ndị now. Ọ ga-adị ka na-aṅụzi. Kitigazi okechọn now. Ndị ofe mmanụ ebulu ga-adị bunye gị. A na-agwa unu ma anụ. A sị na ọ bụ na egbubi, ọ bụ na agwa ntị ma ntị anụ họ. Mgbe a ga-ebe isi, ntị ga-esi ya apụ. Ọ ya bụ ihe na-afọ kịta na Nigeria. Okwu niile a na-ekwu since ekwuru si na-eche anya ewepụtara unu 3 people unu ga-echoose as a president. Unu wee hapụ the youngest person brain ya ka chịkọ, youngest person ka ama ihe ọ na-eme, nwere good record, na hapụ onye a simply because no bụ onye Igbo wee je piketezie grandfather n'ezo eji ezo, a grandfather na-enwerogodu good track record ka o si kpata ego ya sef ka dị aka na-enyegodi enyo ya makunu peak because of no nwanne unu ngwa n'ezienu na by this same people ifu na-eme ya akta na ịgwafa echi na asifa ka ebutelu fa ịgwafa tomorrow na asifa ka emekwa election tomorrow now, they will still go and vote their brother. But look at them, it is so shameful that your brother is the president and you are drinking garri in an occasion. What is very bad. Just so you know, fuel is 1,250, which means on your mandate you have to start, on your leg you have to walk. Get ready, all of you who do not like walking, go and get Ziso and get trainers so that you can walk. We have gone back to the 18th century. Come on, whether you look
That's why we have gone back to electricity. Twice. We have increased it this year. February never even reached half. We have increased it twice. Fuel, 1,250. Diesel, 170. On the ego. Bread is almost 3,000. As for garri, we are improving. We are doing very well. We are doing well. The mommy was and daddy was. Especially the ones with plenty children. I don't know how you will manage it, but you will manage. So that's what they say we should. They say we should suffer. That we have to suffer. The suffer has to reach climax before it will be solved. Welcome to suffer. And I never say anything. Some of us we have stayed in this journey. So we are not worried about it. Now, hey, Gen Z, every gen. Wahala, no worry. When you go to the shop, see, import duties is now $1,450 US. Hey, from 900. See increase. Hey, after now, you have not put anything in place. You are just busy. Increasing. Tax. They say your father served, Abi. Your father served with whips. And what I will. Your father ruled with whips. He said, but I will rule with iron. I never say iron. This is ukulele. Ukulele 101. Yeah, that's it. Me and I will speak correct English and I'm broken and go speak because I be a do. We no agree. We no want PC again. The time when Cotonou Road they open. Oh yeah, they enter. Food they enter. Hungry don't turn people head upside down. People don't that this one has nothing when person they buy again. No. See how I went back again market 2 months ago. I can't try but I forget them. I know carry and we know you can finish. I come back make I say make I cook for daytime. I come and say red don't change color after 2 months. From my village, you feel keep all year for 3 years. Nothing was wrong for I don't say. I buy all year 2 months for house. It don't change color to another thing entire. This one I cancel. The person that wanted this person will say this right now customer. What is if you never reach you no go buy? Can't whether this case will fit perish a whole generation. If I cook 2 derica of rice, my 2 children will never to grow with me. We will finish immediately. He will cook some fit to buy a seed. He will cook some rice will be like a bar for inside pot. I don't go speak English.